ihe ọ na-ekwu wee bụrụ na ọtụtụ ndị mmadụ ji ịṅụ iyi maka na tupu mmadụ abaa n'ọrụ edu onye ya n'ihe ọrụ ọ na-aṅụ iyi. Mana abịa n'Afrịka onye chọ ịṅụ iyi ome gịnị? O buru Baịbụl nke ndị ọcha maọbụ buru Koran nke ndị Alakụba. Rochas wee na-ekwu na ọ bụrụ na anyị chọrọ ka kọrọpshọn, ya bụ iri aka azụ, ya bụ iri ego obodo na mpịtọ n'ime gọọmenti ka anyị nye ọsọ n'obodo, na ihe a kwesịrị dị na-eme bụ gịnị? Bụ na onye ọbụla chọọ ịba n'ọrụ ọbụrụ na gọvanọ eduri aji ama nna ya achọọ ọfọ nna ya bunye ya si ya were ṅụọ iyi, na o were ọfọ aṅụ iyi na onye ahụ banye n'ọchịchị na onye sere aka ya n'ihe ọbụla metụtara ego ọha, na onye sere aka ya na aghụghọ na mpụ na izu ohi ihe dịrị ọha. Rochas kwuru wee sị na ọ bụrụgodu na onye ahụ enwere ọfọ na asị ya chịrị aja nkịtị na ama nna ya ya ṅụọ iyi na ọ banye n'ọchịchị a na ọ ya kwụba aka ya ọtọ, na onye ha chịkọrọ ihe dịrị ọha bụrụ na be ya ma ọ bụrụ na be nna ya ma bụ na bunye ụmụ ya. Ihe a bụ atụmatụ Rochas Okorocha senetọ tụpụtara n'izu a. Enwe m na-asị ka njụ unu nwa na-ege m ntị, maka na ntị m aka nke unu, uche m aka akwanụ nke unu, ma ọ ga-adị mma na ndị anyị na-eduba n'ọrụ na ha ga-aṅụ iyi n'ụzọ omenala Igbo, maka na ha bụ ndị Igbo, ebe a sị na nkụ dị na mba na-eghere mba nne. Ihe abụkwa ịkpụ n'ọnụ taa, maka na a sị na agba mbọ otuo n'ogwe, agba abụọ otuo n'ogwe, ọsọ ogwe ka a pịrị akụ. Kemgbe anyị si wee nwere onwe anyị, ọ na-eme ejidu mmadụ n'iyi ọrụ ebunye akwụkwọ nsọ, ọṅụ iyi ka ọ na-aṅụchi ya. Ihe izizi ọ na-eme ma ọ banye n'ọchịchị bụ ịtụtụkọ n'ego ọha, zuo ma nke ụmụ nwaanyị dị ime nke ya eji gwọ ndị ọrịa buru ya na. Ụfọdụ ka na-ebunye Koran, ihe abụ ihe na-eme eme, mana afụba m onye asị ngwa ọ bụrụ na ịchọ ka eduo gị n'ihi ọrụ niile ebulu ọfọ nna gị maọbụ chili aja na ana nna gị maọbụ jee n'ihu alụsị dịbe unu jee ṅụọ iyi. Rochas wee na-asị na ihe a so n'ihe kpatara na Naịjirịa na-aga n'iru, na ọ bụrụ na anyị chegharịrị wee n'anya ghọta na nkụ dị na mba na-eghere mba nni, ka ndị ọchịchị ka e na-edu ha n'ihe ọrụ site na omenala na ihe dị iche ga-adị. Okwu anyị etinye ọnụ taa, kedu ife unu ụlọ, kedu ife unu uche n'okwu a Senetọ Rochas Okorocha kwuru? Ọ bụrụ m kwuru, ọ Okorocha na onwe ya ọ ya kwuru. Mgbe anyị ga-echighata, anyị ga-emepe ekwentị, mana tupu anyị mee nke ahụ ka anyị jekene n'ụzụrụ ahịa ndị Zodiac Freight Services anyị na-abịa.